O jiri otu nkeji gafee elekere atọ nke ehihie, onye ọma m ji mụọ ọnụ. Obi ụtọ ka m ji na-anabata gị n'oge Agbakọ Nkịta na Masters 105.9 FM Ọnụakụ Ụtụrụ. Taa bụ abalị 18 n'ọnwa abụọ n'afọ 2026 ma bụkwara ahịa Orie. Gerezi isiokwu ndị anyị jiri mere akụkọ. Ọ ga-agọrọla otu ọfọma n'ụbọchị ncheta ọmụmụ ya. Francis Nwifuru elebagharịala anya na mmachi amachiri ngagharị n'otu ime obodo na-amasịrị. Na mba ndị ọzọ, ụlọ omeiwu Peru akwapụla onye isi ala ha n'oche ọchịchị. Onye ga-ewetara gị akụkọ ndị a nakwa ndị ọzọ bụ Daberechi Agwụ. Gerezie akụkọ anyị n'uju. Onye bụbụrụ minista hụrụ maka akụ ndị egwupụtara n'ala Dr. Uchechukwu Samson ọ ga-agọrọla aka na-achị steeti Abia ọfọma dịka ọ na-agbala 61 taa, kọwaa ya dịka onye na-eme nke ahụrụ anya. N'ozi ọfọma ahụ o zigara Dr. Alex Oti, dọkịta ọ ga-atụrụ ya maka inwe ọhụụ ya nakwa agbamume ya n'iwulite steeti a. N'ikpeazụ, ọ rụtara aka na afọ 61 a Oti gbara bụ nke gbakwasịrị ụkwụ n'inwe anya udo nakwa nkwụwa aka ọtọ n'ọchịchị. Na nke yikwara ibe ya, otu jikọrọ ndị ndu ọdịnala na steeti Abia etoola Dr. Alex Chioma Oti, aka na-achị steeti Abia na agbamafọ 61 ya taa bụ abalị 18 n'ọnwa abụọ n'afọ 2026. N'ozi ha sitere n'aka onye isi oche ha, Eze Dr. Linus Ntomba zipụ, ndị ndu ọdịnala ndị a kọwara Gọvanọ Alex Oti dịka onye ndu a na-akwanyere ùgwù, bụ onye oche ọchịchị o buru na steeti a mere ọnụ ọchị awa ọtụtụ ndị. N'otu okwu ahụ akpụkwa n'ọnụ, otu ndị ndu Pentecostal Fellowship of Nigeria PFN na mkpirisi bekee ngalaba nke steeti Abia gakwara n'ihu ito aka na-achị steeti a maka ịgba niile ọ na-eti n'ọchịchị. Otu ndị ụkọchukwu a bụ ndị gara kpọtụrụ ya na ụlọ ọrụ ya dụrụ Oti ọdụ ka o legide anya n'ozi ọchịchị ya ma dịkwa njikere ịza ha mgbe niile ndị mmadụ kpọrọ ya ma ọ bụrụgodị na afọ 2031 agacha. Ebe a ka ọ ga-akọrọ n'oge Agbakọ Nkịta, mana tupu anyị ala gerekwa ntị n'isiokwu ndị a mere anyị akụkọ. Anyị wetara gị akụkọ kwuru na ọ ga-agọrọla otu ọfọma n'ụbọchị ncheta ọmụmụ ya bụ taa. Ogbonna ya Francis Nwifuru nke steeti Ebonyi elebagharịala anya na mmachi amachiri ngagharị n'otu ime obodo na-amasịrị. Na mba ndị ọzọ, ụlọ omeiwu Peru akwapụla onye isi ala ha n'oche ọchịchị.